Igbo nwere mmadụ, Igbo ndị ma njem ọnụ, Igbo ndị ma na-akwadokwa anyị na chanel asị m udo dịrị unu. Ebe onye nọ na-enene m na-anụkwa unu masị m ndụ nwoke ndụ nwaanyị ogologo ndụ na-arụ isi ike. Ihe ọma ya emela anyị na-eke nye Orie na Afọ na Nkwọ, afọ ahịa na-anọ Igbo ji eme ọnụ. Asị m mgbe ọbụla ji tete efu ya ọ ya emela anyị ihe ọma. Biko nenenu vidiyo a nọ n'akụkụ ebe onwe ihe m chọrọ ikwu mana onye na-eje ka dibịa meeli ya ọgwụ, meeli ya oke ite, meeli ya ibubo. Nwanne anyị nwoke a sị na ọ naghị eme ya bụ ihe, na ọgwụ ọbụla nwee side effect na ọ naghị alụ ya. Iji gwa unu na oke ibubo na oke ite nwere side effect. Ọ sị na ọ dịghị eme ya maka ndị na-akpụ ya na fon na-asị anya meela ha, anya mee onye nke a, anya meeli ya nke a, meeli ya nke a. Okwukwa na-asị na aka ya adịghị na ya. Biko unu nenenu vidiyo kwa unu fụ. Onye nọ n'ụlọ bụ SS Power. Agwa m nsị na-ekwupụ nke mmere mekwasị ọzọ n'elu maka na onye na-ebekwa na mmịa na-anyịrọ nkọ. Ama gwụ na nwere n'okwu mmalị m, o nwere okwu na-agwụ na-asụ unu na bifọ mmadụ a na-acha atị SS Power, ọ chatị anya kpọ vidio kọl ma ọ bụ na tonu m abalị ya na ntị, ya kpọ vidio kọl ka ọ dịcha ọnọ mmụnwa na-ekwu. Agwa m na ovu nọmba ka m nwere, nwere m nọmba na-abụ ovu nọmba ka m nwere, nwere m nọmba na-abụ. Ovu nọmba m nwere bụ 09126773101. Ọ nwere ndị na-eme makpọ na fon ma na-ajụ SS Power ka mbe iji arụ ọrụ, ka mbe iji agba agha. Ọ bụrụ na anyị na mmadụ na ibe mbịalị bụ ọzịzọ abịrị m mgbe egwu. Onye ọbụla na dibịa dị na-arụ bụ onye dibịa dị na-arụ na-eme dibịa ọdịnala. O nwere mbọsọ na-adịrị alụ ọrụ, ihe eji na-alụ ọrụ mbọsị eke, ihe eji na-alụ ọrụ mbọsị afọ, ihe eji na-alụ ọrụ mbọsị nkwọ, ihe eji na-alụkwa n'ọrụ mbọsị oye. Mana onye kpọọ mọtụ Mesias kele mbọsị iji alụ ọrụ iche. Ana m alụ ọrụ steji, o nwere everyday mụnwa Mesias na-adị alụ ọrụ because na dibịa bezigbote dibịa na-adị agba ọya, ọ na-agwọrọ ọya. Arịrị m nwa ọya bụ abụrụ ezigbo dibịa dị ahụ. Ibe ji nwa amalị dibịa bụ ngwa ọya, nye aka mali problem dị n'ezinụlọ onye bịara na be gị, mali ibe na-egbochi mmadụ a na-agarụ n'iru, mali maọbụ nke anyị achụ àjà maọbụ ụlọ ezinụlọ ka anyị alụ, mali maọbụ ọgwa dị na famili ahụ ka ebe nye mgbu nsị ka nwa bụ ọgụ gba ọsọ ka famili gaba n'iru. Ohun mana dibịa ya nọ like this, ebulu onye na-anwụ anwụ bubete. Oke bubetezie gị na ebubetezi onye na-anwụ anwụ na be gị, akpọ gị na fon isi na alụ ọrụ mbọsị ahụ, na mbọsị ahụ bụ nkwọ bụlụ avọkọ, na mbọsị ahụ bụ eke bụlụ iva. Ụdịva bụ adịrọ. Dibịa ebe ezigbote dibịa na-alụ ọrụ, ọ nọ ọrụ mgbe ọbụla akpọ ya na fon ọpụta ọnya bụ dibịa. Dibịa kwaziri njiri etiela onwe iwu na mbọsị alụ ọrụ bụ eke na abụọ. Ndị a bụ na ebe a mere bụ na ba kpajuo ego na ego ejuo, nwụrụziba ji ego emere ego akaliwa. Onye apụta ọsị gị na ọ na-alụ ọrụ mbọsị eke, na ọ na-alụ ọrụ mbọsị afọ, na ọ na-alụ ọrụ mbọsị nkwụ. Asị o nwere alụsị ya gwa ngị ya alụrụ ọrụ mbọsị eke, o nwere alụsị pụta na ị na-eme dibịa ọsọ gị na ọ na-asọrọ gị mbọsị eke na ya alụrụ ọrụ mbọsị eke. Asị ebe ebe anwa okwu ahụ bụ okwu asị nyocha ya nyocha, mana ọ na-eluju ahụ na bie, ọ na-eluju ahụ na bie. Agwa m na ịbịa na be anyị, nna m na-eme dibịa, onye tọrọ nna m na-eme dibịa, onye nna m tọrọ na-eme dibịa, dọkpala mpa mmadụ na-eme dibịa, onye dọkpala tọrọ na-eme dibịa. Ụmụ nwaanyị ba nwere na bebe na-emeche dibịa. Mama nọkọtarụ n'ụlọ ya asị na mbọsị eke ka o ji alụ ọrụ, ọ na mbọsị afọ ka o ji alụ ọrụ. Everyday bụ ọrụ ndị dibịa. So mmadụ akpọrọ m na fon na-ajụ m kere mbọsị ji alụ ọrụ, ọ ịkpọ nọmba ọzọ nọ ya asị gị bịa mbọsị eke,
ọ bụrụ resembles aka na-akpọ na phone ana m alụ ọrụ steady mmalụ ndị ọrụ luo na aghasị ma ọ bụ na onyidowo na onyewo mmalụ ndị olu abalị maka na anyị bịara bụ ọzịzọ onye ọbụla kpụrụ oku mana okwu akpụrụ ya bụ ọzịzọ obodo a na-asị gị bute oke ite bute mmiri aka n'okpoto bute ara agba aka bute ọtaka na mbịakọ ife niile ahụ bụ nọsensị ife niile ahụ bụ gịnị nọsensị onye anwa ji onye bute ọkụ ọgwụ debe bịa okuve viva ka mmiri a na-anụ abịa n'olu na-anụ abịa n'Igbo na-anụ abịa n'obodo niile na-anụ abịa n'ibe niile ine famili onye anwa anyị mana famili ahụ edoro nwute maka na ogwuko butere medibia ị ga-akalịwo iwe eruwo nna ọgụta gọsị gị na alụrụ ọrụ na alụrụ ọrụ n'ụsụsụ owu mbọsị na ewu ka ọ na-alụ ọrụ ine anya mana ya bụ abụrụ gịnị abụrụ onye omenala ibe eji mara omenala bụ na everyday bụ ọrụ onye omenala dibia bụ dọkịta ka ọ bụ dibia na ọ dị ka dọkịta oyibo maka na na-edubata mmadụ emergency a na-akpara akpa ma a na-aya ọya adị akpa ahụ aya bụ ọya kịta ibe niile bụ ego ka bute ego ihe adịkwa ndụ nwa akpa ego nye ka nna jụka n'unu nakwa na ọya dị ndụ kpatara ego ọkwa na ekwuchi okwu ndụ enwekwuwe okwu ego ekwuchi okwu ndụ ekwuwe okwu ego ibe nji nwa abịa taa bụ na ndị mmadụ ajụgo m ese ibe gbasara ọgwụ mana unu n'anya ụlọ karịrị m arụ mana m na-agwụ na nweta nwa obele chansị ana m eme gị na ana m abata na-ekwu ka wee ji ya dị ọ tọrọ m ntori nna maka na ibe Facebook onye na-emebe onwe abatara m ya n'oge maka na youth eke nwere onwe gị mala ibe dị ibe bụ egbe ibe dị iche na egbe na egbe bụ makwalibe gịnị ibe dị iche na akwa na akwa ibe dị iche erika mana ndị ji okwu m nwa amala ibe nwa agaba n'iru tata ma ọ bụrụ ọlụ ka nlụlụwa ndị nlụlụ alụlụ ọ ga-alị ndị alụlụ alụlụta agbalị m n'usu unu ị na-abịa be dibịa ọ bụ na ị chọrọ ka ibe na-emele gị ga aga ọ bụghị na ịchọ mbe ị na-abịa be dibịa na ị chọrọ ka ọrụ a na-alụlụ gị gaa ozugbo na dibịa be dibịa sị na ọ na-achụlụ gị aja ka ọ na ọgbalịla agbasị ava agba gị na achụlụ gị aja na agalị gị na mmiri na ego gị pụtara 50,000 ka na ego gị pụtara 300,000 ka na ego gị pụtara 200,000 nwanne m ọ bụ na izuru ya kpaka ego ihe na-abịa nwere obi gị na-eso dibịa ahụ agbalị gị afa inwe obi na-abụ dibịa lụsiri nne ji bụrụ dibịa ma obi gị adịrị ebe a na-alụ ọrụ ahụ ọya gara aga ọmụ besespọ na-ekwu ọya gara bụ ọrụ ahụ ọrụ ọbụla mmadụ na-alụlụ gị tata bụ olu dibịa na-alụlụ gị ọrụ na-emego obi na-abụ ịga n'ebe ahụ ana m agwa ndị mmadụ ebe a onye nchọrọ nlụlụ ọrụ gbalịa aba mbọsị anyị alụlị ọrụ ndị otu ekwetara ọsụna ka alụ ya tata si aja ka ị chọba anọda dibịa maka na ọrụ ọbụla mma alụlụ gị bụ obi gị adị n'ọrụ a obi m adị ya ka ndị mmadụ na-asa abụ nwa eme gịnị nwa kwado nwa bụ ọrụ anyị ka ọnwa eme gịnị ka ọnwa aga ọrụ agaala onwe obi dugo abụọ n'ọrụ ọbụla mmadụ ga-alụlụ gị obi dugo abụọ arụ na-adatị ọrụ maka na o merọ gị na ọma nga n'ụwa ọrụ ọbụla dibịa ya alụlụ gị n'ụwa ị na-ejebe dibịa ka ọ bee pastọ odigo obi na-abụ onye agara bụ ọrụ ahụ onye agara aga bụ ọrụ ahụ ọmụnwa besespọ na-ekwu ụlọ ọnwa ama nga aga ebe ụwa nwa nọ n'ime bụ ka o eji adị mma ka anyị nwa bụ ndị dibịa na-eme ka o eji adị mma maka na ọ dịla onye dị mele ibe tata mma ọ dị ọrụ gị na mma ilu ọrụ mmadụ ọrụ ọbụla ọ gara aga ya bịa ọzọ ma mbịa ilu ọrụ mmadụ ọrụ ọbụla ọ gara aga ọma nrute mmadụ ya nwere ji nwa na-asị na onye ahụ nwere onye ọ bụ so onye na-abịa na be ngị nwa bụ dibịa na-abịa obi dị ọcha ọ bụ na obi adịrị ọcha naanị ego rapịa ha jebela onwe agwara m unu si na onye ọbụla si na ya na-eme oke ite
ka ọ na-eme oke oruru ka ọ na-eme mmiri aka n'okpoto adịrọ m na ọgwụ ndị ahụ ọgwụ m kalie wele kalịa mụnwa ntụlụ gị aja kalịa mụnwa jele gị na mmiri kalịa mụnwa mpele gị ezigbote ekpere ka ị gaba n'iru kalịa mụnwa mgbalị gị ababa atalị gị na-enye gị nsogbu oge ọbụla mmadụ kpọrọ gị na fon sị gị na onye ekwe ya emele gị ọ bụrụ reses pawa ka ị na-aza kọt maka na adị m eme oke ite adị m eme oke ite adị m eme oruru adị m agba ajọ ọgwụ ọbụla m agwọrọ mmadụ ọgwụ ọbụla m nwere side effect aka sụrụ m ya gboo ya batara n'ụlọ arụsị ma ọgwụ ọbụla ji enye mmadụ nsogbu ya batara na be m ọmụ beses pawa kwuru iwe ọbụla m na-agwọrọ mmadụ bụ ọ dịle gị mma ọ dịle mma agwọrọ gị ọgwụ mma maka na inwe ego today inwe ego tomorrow icheta onye gwọrọ gị ọgwụ mere gị gbalị gị ezi isi nwa dịle gị mma na mụnwa beses pawa na-aga n'iru tata na mụnwa beses pawa bụ onye mbụ tata bụ ndị nchụụlọ aja ndị ngali na mmiri ndị mmeli ibe dị n'omenala ndị njel na aja agụ mere m onye mbụta ọgwụ abụrụ ibe niile ọgwụ abụrụ everything ọgwụ bụ nweta isi bịa nwere isi mụnwa beses pawa ịbịa na be m nye obe m ọgwụ kalịlị ọgwụ dị na be m kalịlị nwa ndị na-akpọ m na fon na-akpọ m na fon mụ kele ibe bụ ọgwụ iche kelee ọgwụ anyị agbọ ọnwa dị mma ka m bido n'ebe ndị otu nọ onye ọbụla nwere oke chi onye ọbụla nwere oke ndị mmiri onye ọbụla nwere oke ndị otu o nwere onye arụ ya na-asọ ibe nkechi ọbụla ọgụta gị nweta ọjị anụnwa weta akwa ọcha tinye ka akwa ojii tinye nweta sọntịn kwaba bụ onye ahụ kebie ibe nkechi ka ọ bụ ike ndị niile anyị na-eke ndị niile na-akechie enye ọbụla ikechi ya nọ ịma na ibe na-eke ya bụ na ọ bụ ka ị na-eke ma bụ mmadụ gị kpọrọ onye arụ ya na-anabatara ibe ọbụla ekele eke iru ọlụrụ aga bibe ọ chọrọ bụ ka ọ na-agakwa mọ iru ọlụ anwa eme gịnị ochiri maka gịnị maka na-ekechiwo ekewiva ichi ya na-asọ maka na ọ nwere ichi ya na-asọ ọgwụ o nwere ichi ya na-asọ nleta na ọbụla ekele eke n'ụwa onye na-emebi fọ na alụ mmadụ ọlụ mgbagha mgbasị a mgba gị ibe chi gị nabatara gị ọ bụrụ ọrụ gị mgbe iji achọ onye ọzọ o nwere ekele gị ọgwụ na okele gị ọgwụ ka okele gị ọgwụ ka ị dị mma ka ị bịa gawara gị n'iru ọ bụrụ nkechi ka okechiri akara aka nke gị ma nye na onwe na-eme na ọkọmeta gị mma mana nkechi ka okechiri ebe njagbu na okwu na-agba nwe na-eje mee gịnị na-eje mme nete na-ekechi ekechi o nwere anya arụ ya na-asọ ibe ọbụla ekechiri ekechi nete na ọbụla ekele ekekpa abịa ekechi iru ọrịa manya ya ebe ọbụla onye aja ka eje okechi iru ọrịa chi ya na ndị otu nye na-asọ eme ogene enyewa aka gbochie ebe ahụ maka na ha chọrọ nete na ọbụla ekechiri ekechi ndị mmiri na-asị ya ndị otu na-asị ya arọbịa agụ dị mmadụ na-arụ na-asọlịa mmadụ o nwere onye arịa na-asị ọbụla ekele eke nwanya ka ji sị gị na o nwere onye ọgwụ na-adị awụ nwere onye ọgwụ na-adị awụ ọmụnwa beses pawa na-agba gị ụdị ọgwụ ọbụla gwụtara gị gbọọ erute onye ọgwụ na-adị awụ ebe ihe o jide ọgwụ ahụ ịgbọrọ o jide ya ka o bulie onye tụvuo ọgwọrọ ọgwụ o nwere netin na bie mana arụ ya na-asọ ọgwụ arụ ya nidire netin bụ ọgwụ ịtọgolile nsị na ọpụta ọgaveli enwe anya n'ebe ọbata ọgaveli ebute na-eti mkpụsị na nwe na amụsụ ka ọ bụ na ọkala rụtụ ọ bụrụ arụ ka ọkala too much ibe nye na ya so dị nnekwu ibe nye na ya so kala aka too much ọ kalele mmadụ na nwoke arọbị na-agụ onye na-eme otu anyị nọ na ka mgbagide dị n'ọgwụ ị na-awọtara ozi ọ bụrụ iji anya gị abụ ọgwụ ọ bụrụ na iji anya gị afụ ọgwụ malive bụ ọgwụ ọ bụrụ chọrọ ka ị na-abụ ka mgba gị bi eji na-eme ịchata mi mbọsụ mgba gị abịa ya akpata ite na gị bụ mgbe ọgwụ ite na arụ gị ji emuvu mgbe o ji apụ na mgbe o ji abata onye na-eme mmadụ karịrị arụ niile ọ ga-aka
kasịa ibe o ji maka aka arụ ụlọ na-ewe datị na-egbu ya ihe akasị arụ niile ihe aka ibe ahụ iji maka aka arụ bụ nya ka na-agbalụ ọsọ egbuo gị. Ọgwụ adịrọ mma ya bụ okwu m niile. Ọgwụ anyị na-ene anya na-ekosi ọgwụ si aga ije ma ọ bụ na ịmarụ ọgwụ ọbụla dị mmadụ na-arụ nke itere na-arụ gị ma nke nwere enwe iji echekwa onwe gị ibe n'ebe aka ya dị ama ihe bụ ọgwụ anyị nụnwe na-eme anya na n'anya ụdị na mmadụ ji eri nri ji adịbe achọ ibe oyi eli ka ọgwụ ji eje achọ ibe oyi eli. Nweta ma ọ dị ka olu ọbụla agwụ ọgwụ apụọ ọgwụ akpali kpapụ ibe ndị gị na-arụ adịrọzi gị na-arụ mana ma na ọ bụrụ stedi ka ọgwụ ji anọ onye ka eji ama na ọgwụ na-akpa ike na ọgwụ karịrị mmadụ ọ karịrị onye elu karịa onye ala. Dibịa agwọchawa ọgwụ ndị ọgwụ gwọcha ọgwụ ọgbọrọ gbuo ya ọmụ besesara na-agwọ gị dibịa agwụ ndị ọgwụ gwọcha ọgwụ gbokpu ọgwụ mbọsọ gbopụrụ ọgwụ ahụ gbuo ya tụọrọ ọgwụ ụjọ ọgwụ enye gị ego nyecha ego nalị gị ego ndị ya akachiwa ya bụ ụbịam mana ịkachaziwe ya bụ ụbịam mmụ arụ gị akachiwa ya bụ ụbịam ya matachaba ọgwụ ya eme mmụazị gị bụ ọgwụ egboro mee mmụazị gị niile ọ nwere ya aka ya akụtike ụmụ nwa gị eji na-ezu ori nwa gị eji na-agba akwụna nwa gị eji na-eme ihe dị iche iche nke bụ ọga ala kpala ego ka mmarụ gị iji wakpa ego bụ ka mmarụ gị ata na ahụ mmadụ gị eji na-ezu ori ma va ma ego ahụ ịkpa ndị eji na-agba akwụna eji na-agba akwụna iwu maka na ọgwụ aya ya sa famili gị ọgwụ adịrọ mma ọgwụ adịrọ mma oke ite oke ibobo oke nke ọzọ na oke ibia tụlụ ọgwụ egwu amụ besespawa na-agba gị ọ bụ na ị mara ibe bụ ọgwụ mara ibe bụ ọgwụ tata o buru iwu bụ na ọgwụ ya akpịa gị ego. Nwoke ọbụla nwaanyị ọbụla na-adị ata ahụhụ n'ihe onye dịle bụ ka ego si daa n'elu ebụrụ họrọ mmadụ ebụrụ mmadụ ide eche ka mmadụ ị na-abịa be dibịa ka dibịa gbọrọ gị ọgwụ ka ọ gbọrọ gị oke ite ma ọ nwere ebe ị na-alụ dibịa sị gị ngide ka ihe ebite 200,000 ka 1 million ka 2 million naira ị ga-ebite ya ka a gbọrọ gị ọgwụ ị gwachara gị ọgwụ kelebe ga esi na-abịa ego esi na-ada ka ọhịa ịbata ịkala abịa abụrụziala ego nwa ndị na-eme onye pụta ọsị gị ọsị na onwere ebe ọ na-alụ nọ ka gbọọli ọgwụ eji ụdị ahụ agba ọgwụ bute ego ihe na-aga n'ụzọ isi saịdị ya nupi n'elu ọnịcha ibu moto kpola asị na mmadụ nwụrụ na ndị nwụrụ oriri na n'oyi isi ebe a n'elu Asaba mmadụ a na-ahụ isi ebe Asaba n'elu Bini mmadụ a na-ahụ isi Bini n'elu Legọs mmadụ a na-ahụ kelibe butere ọnwụ ọkọ ọgwụ nwoke gbọrọ nwere nwaanyị na-achụ egwu na ebe na ị na-agba ọsọ ebe na onye na-agba ọsọ n'oyi elu nwere nwaanyị na-aga n'oyi yi elu lili iwu ka ọ bụla nwere echu ukele n'ụwa maka onye ogbenye olesa ọbụla ịmara ibe ị na-eme ịkpata ego na mmadụ ka egwu ibu onye na-egbu nkwụ n'ime ọbịa bulidere nkwụ bulichere nkwụ sevute ego ji lụọ ụlọ ya na ndị bi ebuli na azụ ndị bi nle kele ka nge nwa abụzi onye arụzụrụ oke nwere ọrụ ya na-alụ na-eme every week akwụgo almost 30,000 ka 40 ka 50,000 ka 100,000 every week o zurulu nge bụ nwoke n'ebe ị chọrọ bụ nke ya ekwu gidigidi maka na Chukwu kele gị ọkalichara gị kpa ya ga-akpa ya a sị na Chukwu kele akwa Igbo ya enye mmiri o ji anwụ ọnya mere mmiri jiri nwa dị na Akwa Igbo dati aka ya nwa mmiri dị ọnya mere mmiri ji mee gịnị mmiri ji dị ya Chukwu kele gị ekere gị na agwụ ya agwụlide gị gbuo gị maka n'ibe ọ kele gị na ọ kechara gị ka ori ya eji eme ụwa ihe eji because of na ndị ọzọ na-aga n'iru ọ bụ na otu nọ na ndị mụ na abaghị nwe achụwa nta ego agachawa ọfa bọtụ mmemme gịnị ana m atụ nwayọ esobe maka na mma atụlidelukwu ebe mekwa ụwa m ọ mba ahachi uju akpọmoku n'oluo mmachụ akara aka m gịnị mmachụ akara aka m gidigidi ndị wuli bụ na ibe onye niile na onye onye solili na onye ji elule iwu na anyị na-abịa nwayọ sa agbanye ọsọ sa achụ ya gidigidi onye akụ n'ọta ibe na onye solili onye ji eme gịnị ya elulili ya ọ nwayọ ọ bụrụ niile unu enu 30 ruo 50 unu enu 50
dovuru m ka ya lara nwere mgbe ihe eme ịnọdị na rum nke ọkpa gị elo na rum dị na ndịda ka ọkpa gị elo na rum nke ọzọ dị ebe dovuru m ka ya lara nwa bụ ovuru m anwa so ga ya nọtarị amen fit ka ndị bụ mmadụ dị lent gone ka dị ụwa anwa na anya bụ na ịmalivi ihe eme ụwa nwee metụ ụwa nke gị mma nwere nwayọ mevie rapụ ebe ọgwụ maka na ine ndị Igbo gwara ọgwụ anya ị na-anya na famili be mana famili ba dịrị n'udo kịta famili ba na-atacha ahụ ọgwụ na-etinye nwoke famili nwoke na owu tinye ebe na nzu ori ịbịa na famili niile na-ezu ori ọbụla ọgwụ nna ba gbọrọ enwere ogwu ego na ibe anyị na-akpọ oke item ya bụ nya bụ ogwu ego a na-akpọ oke oru nya bụ ogwu ego o nwere ebe kacha nọdụ otu ịmala ebuchi gị sisi nji mebe dibịa anụ akpọtugolu m mmadụ chi ndị ichie ejela ndị ichie ejela na mmiri ụwa gị va na-aga n'iru boys a na-aga n'iru uti atụ mụ na ọmụ nme gịnị mpụtara na ete na-egwu ya taa adịmakụ dị akụkọ ahụ mụnwa bụ eze otu nọ na uti atụ mụ na nwa m mpịa otu nọ na mpostu enete na net mmebuzo ga na ibe onye ọbụla nlụrụ ọrụ ọnwa ivo metal ana m agwa ndị nna alụrụ ọrụ iwu libu na mmebuzo tie nke ịlụrụ bifo nnete my own mmanna ga-ego ịma nje na-aga n'iru iwu libu na ya alụ ụta sọndị ibu eze m moto kọrọ ịlụrụ m ụlọ ntieche nke gị akata ma ọ bụla m nwetara iru gị mmetie ya own ọ jụrụ ọnụ gị kwuo ibe imeli wee bue m ibe na ọnwere ibe metal wee bue m ibe họrọ ọzọ ka anyị bịara abịara mgbe uwe egbu mmadụ dị 1000 na be gị ị na-aba 100,000 to 1000 ego na ka ọ pụtara ego akaliwa iche mbute moto nọ na-egotala gị ọga mee ibe ụdị chi gị ji nwa akpụgo oku nwe ka ndụ gị mee gịnị ka ndụ bute ogologo hepụ ndị obodo gị hepụ Igbo gịnị ka Igbo mee gịnị ka ndị Igbo too ogologo ụwa anwe nọ ibe ma bụ anyị niile bụ nwanne lụrụ nwanne gị ọrụ udo eji eme gịnị ka ọ gaalị agalị lụrụ nwanne gị ọrụ udo eji mee gịnị gaalị agalị ọkwa na ọdịle mma tumoro ọdịle gị mma maka na ọdịrị ọlụ o nwere mgbe mmadụ ya ji n'aka tụ dị nwee 50 million na akaụntụ chọba dibịa o nwere mgbe mmadụ ya enwe 100 million ka 200 million ọchọba dibịa o nwere mgbe mmadụ ya enwe bilion ọchọba dibịa ka dibịa na ọchọrọ ego ọzọ ka ebe ya na-achọ o nwere ebe bụ problem nwoke ji nwa abịaba be dibịa mele nwoke ahụ Igbo ji maka nwa abịa be gị na ọ dịla mana ọ dị ọrụ gị mana ọ echeta gị tomorrow onye na-ekwu business power agwa m na onye na-ekwupụ nwere onye na-ekwu egwu nwere onye na-eme akọzi gị njọ ma nle nọrọ n'obodo mụ bụ kwakpụrụ ọnụ na Guleri onye na-ekwupụ nke mere mekwụsị ọzọ n'enye ana m abụrụ mmadụ achọrọ m ka mmadụ na-abụ m maka na ebe ụwa anyị na-eme na-abụ onye na-achị ya ive na-eme n'ụwa bụ onye na-achị ya nke bụ onye jere nchụ ego malichi gị nke bụ onye jere nchụ ego malive ịpụtara ụwa mmenne nke bụ onye jere nchụ ego malive bụ ndele gị n'ụlọ ife na-emewe gị na any movement ọbụla ihe eme si na ọgwụ jisi ogwu jiri ọsị ọgwụ bụ nọsens ọgwụ ya kpịa gị ego nalịga ego gị ọmụ beses pawa kwuru ọkpịacha gị ego nalịga ego gị mana isi ya ngọ kpọọ mụ na fon ka nye gị ihe eji na-avụ ọgwụ ahụ pụtara ebe gị ọ na-emuvu ịmana mgbe o ji emuvu ka ịma na ọgwụ dị njọ ka ọgwụ na-aga ije n'iru gị na-aga ije n'iru gị na-atụ ịnya ka ịma na onye nwere ibe bụ ọgwụ na ọgwụ jọchalị na ọgwụ abụrụ anya na mmadụ ya nọ n'ụlọ ndị nwere ọgwụ enwe akpata ego kalịka ọnọdụ badị onye mụta nwa amụta nwunye ama ndị ndụ onye nọ nwaanyị anụ ọma mụta nwa ọnya bụ nepụtara ụwa nụta nwaanyị ọ bụrụ ibe lụrụ bụ owu naanị gbaa ya fes ibuli arụ ajụ oge oyi ịnụta nwaanyị mụta nwa ga na-agwa akwụ ya na-azụ anụ na akwụ na-eme ihe ọbụla ebe onye pụta mana nwa gị dị ya nọ gị tụrụ ime ọnya ọ bụrụ nwa ngote nọ gị tụrụ ime ọnya ọ bụrụ nwa ngote arụ a na-atọ gị ụtọ
onye bụrụ gị na-ebu ibu na-adị fresh maka na ịnacha mana ụmụazị gị na-abata ya dadị na-ekpu chike ndị na-nwere ego na mmadụ nọ ka na-akpọ dadị mmadụ nọ ka nwunye dị ndụ o nwere onye nwunye dị ndụ nwunye ama ndị ndụ onye nwunye dị ndụ nwunye ama ndị ndụ mmadụ ya n'ụdị na-ata nwunye abụ ma njiri enye nwunye ego ọ bụrụ ọgwụ agwara agwọ asị ya nyere nwunye ego ya na-ata nwunye afọ na nwunye ama njiri eli ego kele ụdị uwe pụtara ekelekwa m kedụ mere emere ụlọ iwe ọ dị mbọsa ọzọ m bịara eji m n'aka ọ na-echa na vidiyo biko ebe onye nọ na-enekwa vidiyo a na-anụ ụnụ anyị asị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị Igbo ndị ọma njem ọnụ ka enwenụ mgbe ọzọ